ụmụ Igbo ekelele m unu, ndị Imo Steeti ekelele m unu, ndị Oru West ekelele m unu, ndị Mgbidi ekelele m unu. My followers, ihe Gosmadon Media Ego I, Oru West Ego I na-emela atọ ụtọ. Ndị na-eme mmecha ha abịa inbox la ajụ m 1 or 2 questions ọ hafụ m ọ ha kpọọ m na phone la appreciate ihe m na-eme. Ọkwa nwanne m nwoke Comrade Ogochukwu mmadụ Ọkpara Ọbana ugwu m si na shi alike njiri bịa n'ụtụtụ taa nụ. Nke njiri bịa taa nụ bụ ọjị Igbo ka njiri bịa taa nụ, ka nke anyị aja, ka nke anyị rituals anyị gala ememe la enweta iru ọma, la enweta back to sender ọ bụla ha chere gị ọla ha n'ahụ. Anụmajụ si ala ihe bụ ọjị, ala ihe bụ ọjị, what is kolanut? The reason why I'm here today is to enlighten us and educate us on the uses of kolanut. But I will start first with what is kolanut, nke bụ ọjị. Ọjị bụ ihe Chukwu okike, Chukwu makala Chukwu bụ nation. Emedo onye maka Chukwu dị, just like Ikuku siri bụ nation. Omedo onye maka Ikuku dị. Anyanwụ is nation. Nye niile, the 4 elements are all nation. Now, ọjị bụ mkpụrụ osisi Chukwu nna kere, waa ya waala onwe ya leberebe were akpa yibia. Imepe ọjị na either ọjị dị 3 n'ime or lọọ dị 4 n'ime or lọọ dị 5 n'ime. Ọ bụ Chukwu kebụ nation bụ ihe kere ya, were aka ya waa ya waa. Ndị Igbo la asọpụrụ ọjị, ndị Igbo la akwụnyere ọjị ugwu, makala ọjị ka oleji eme nwanne mgbe gboo. Ọ bụrụla nzukọ ndị Igbo dị, ọ bụ ọjị ka oleji akpọku Chukwu okike, Chukwu mgbidi, Chukwu nke Ogochukwu. Makala anyị na-ekwu Chukwu okike abịa amaghị, we are referring to a town. O nwere town ọlakpọ abịa amaghị. So those people are referring to their God as Chukwu okike abịa amaghị. So mụnwa, I am referring to my own God as Chukwu okike mgbidi or Chukwu okike Ogochukwu. So mgbe gboo ụmụnna dakọsịa, ha waa ọjị, onye ọbụla ya taa ya. Ọjị na-eweta blessing, ọjị na-eweta ngozi. That is why ndị chọọchị jiri bịa, ndị Catholic jiri bịa fụ na the unity of an average Igbo man is kolanut and drink. Ha bịazie jirizie Holy Communion by telling us that Jesus died and we are not eating his body and we are not drinking his blood. How can you eat the body and the blood of a dead man? That is emulation. That is ihe bụ ihe ha kọpịrị ihe nna nna anyị ha na-eme mgbe gboo. La ha dakọ ifo ka ha wara ọjị, ha waa ọjị, ha tụrụsie ya, onye ọbụla ya taa ya, onye ọbụla aṅụọ ya. Onye ka ndị Kristian homini la eme. So aja nke njiri bịa n'ụtụtụ abụ ọjị dị ire. O na-eji ọjị kwubi okwu, o na-eji ọjị mee ihe riri nne. Number 1, ị bụrụ onye ndị iro na-agba mgba, makala ndị iro nọ and ha nọ everywhere, la-achọ ka ha tisasịa ọ ka ha kọsụọ meham. Mana ọjị emere secret nchọrọ ilikra taa nọ, nchọ dị ka video dị too long. Yes, 7 minutes, I am done. Now, college etisasị
eromero ndị iro n'ime ndụ mmadụ maka na ọ bụ ihe na-eme nlafe ife ka m na recommend my followers and my fans. Now isho iru ọma isho ọka because ebe ndị iro na-ejekarị achụ aja against ndị iro ha bụ la agba atọ la agba anọ, that is 3 junction and 4 junction. These are where the enemies goes for sacrifice at night against their presumed enemy. Now alika ị ga-esi etisasị eromero, alika ị ga-esi etisasị atụmatụ ha na-eche lisi gị with ọjị. Gee ntị, listen to me as I teach you the remedy, what I always do. Now akpịfere ọjị na ọchukwu na kere ọjị wa ya wa ọjị, some the 3 ikenga, some of the 4 the 4 market days eke orie afọ Nkwo, that is anoruwa isi nka, some the 5 which means sacrifice chụaja, some the 6, some the 7 depending. Now iweta ọjị ikwubi okwu, ikwubicha okwu ịgọcha ọfọ ị na-aga n'ụzọ na those 3 junction. Iruo ebe ahụ iwepụta ofu ikwu okwu la ebe ọbụla agba atọ na ana m enye nwa ọjị ọbụla ndị iro la ndị ama ha bịa chụọ aja lisi gị sia agakwala n'iru, sia erekwala. This is the simple remedy. Ọbụla ihe ndị agbata ahụ ọjị ndị agba anọ 3 junction and 4 junction, when you give them this kolanut as I have just told us how to do it, how to do these rituals, iru ebe ahụ, just you can do it and nobody will notice what you're doing. I always do it when I'm walking on the road. I will use it. I have known where the junctions are. I will be speaking, and you know, because I'm not looking at any person. I do whatever I want to do. I will be speaking. Naga anuma kipokwu, anuma kipokwu. Unhana that junction. Mbakenya ntopia la that junction. Nkwubi okwu. Ọ bụrụ la njem mmanye ntopia. Makala o nwere okwu ndị Igbo na-ekwu, o nwere okwu ndị omenala dị ka anyị na-ekwu. La mmụọ ọbụla ịtara ọjị gị ṅụọ mmanya gị, ọ ga-ebiri gị ezi ọkpe. Ime ya any junction, ọ bụrụ 3 or 4 onye iro gị jere chụọ aja n'isi gị, ọjị aṅụ la mmanya aṅụ inyere ndị nwe that junction, they will always speak for you. And that sacrifice, that evil sacrifice, that negative energy they want to put on you will not work, because before now you have went to that junction, because every 3 junction and every 4 junction has a spirit that controls it all over the world. You can do this thing wherever you are and see what I have just taught you now. This is a secret I have just leaked for you now. It shall be well with you. I promise you that this video is not going to be long, just a short one, just a quickie, just a quick one. That is what I have come to today. This Oji Kolanut is very, very powerful. If you know how to use it, it's very, very powerful. Thank you, and may today be a blessing for you, for I, for all my followers. Tano ga mana anyị na mma, eke ga-eketara ihe ọma, kepara anyị ọjọọ, orie retara ihe ọma, rụpụrụ anyị ihe ọjọọ, afọtara ihe ọma, fọpụrụ anyị ihe ọjọọ, nkwọ apụtara ihe ọma, fọpụrụ anyị ihe ọjọọ. Onye si n'isi anyị na-awa aja ga-ejiri nke achụta. Obodo ọbụla ji n'isi anyị oge ejiri isi ya bulie. Onye chọrọ ịnara anyị ihe ruru anyị, ndekọ ya ga-anara ya nke ruru ya. Mana ha chela ihu mmụọ ilefe, the ancestors, ndị mbala ndị egede, ndị ichie alụọra gị ọgụ leke lori la afọ. I always tell you, never follow the wrongdoers, never follow the infidels. The Muslims call the Christians infidels. Never follow them to castigate your ancestors. Your ancestors are powerful. I remain your brother, Bosmadon Media Ego I, always Ego I. Katano mana anyị na mma, otu asịkwa
rose abala mmezu ha